Kịta onye isi nchụaja n'ụbọchị tata bụ Maslenus Mbata. Kịta ka anyị kulite were tinyekọta ọnụ n'ukwe. na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Merry Christmas, everyone. Ngwa, tụgharịa n'aka gị na n'aka ebe. Wish ya Merry Christmas. Tụgharịa, efela aka. Wish ya Merry Christmas. Onye ahụ nọ gị n'aka gị na n'aka ebe. Si ya Christmas ọma o. Ekele dịrị Chukwu onye kpọkọtara anyị n'ụbọchị taa. Ọ bụ ụbọchị mara mma nke ya onwe ya jiri aka ya mmebe ka anyị nwee ọṅụ n'ime ya maka na amụgoro anyị onye nzọpụta. Anyị na-arịọ dịka anyị gbakọrọ taa were ọṅụ were bịa ife ya n'ụbọchị taa ka o were ngọzi ya zute anyị, ka o were ọgwụgwọ nsọ ya zute anyị, ka o mezuru anyị ebumnuche ọma ndị ahụ nke anyị buru bịa n'ihu ya taa, ka o mee ka ihe nke nwa ọhụrụ a mụrụ anyị na Chukwu bịara were ahụ n'etiti anyị, ka ihe ya chabata n'obi anyị, chụsasịa ọchịchịrị niile, chabata n'ezinụlọ anyị, chụsasịa ihe niile nke na-emekpa anyị ahụ, ma nye anyị agbamume nke anyị ga-eji nnabata Chukwu onye bịara n'etiti anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụ ga ikwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ.
gị onye zitere ịgwọ obi chegharịrị echegharị, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị omenjọ, Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri Nna, ịrịọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
n'elu kasị elu udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Chineke n'elu kasị elu udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Chineke n'elu kasị elu udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Amen. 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 Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, i sitere n'ụzọ dị ịtụnanya doo mmadụ ebube mgbe i kere ụwa, bịakwa site n'ụzọ kacha ịtụnanya nye ya ebube ka ebube mgbe ị zọpụtara ya. Biko, otu ọ masịrị gị bụ nwa gị, otu ọ masịrị ya bụ nwa gị iwere ọnọdụ mmadụ, meenụ ka anyị soro ya keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. Onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ka ụkwụ onye butere ozi ọma si maa mma n'elu ugwu, onye na-ekwusa udo, na-ewetakwa obi aṅụrị, na-ekwupụta nzọpụta, bịakwa na-agwa Zayọn sị, Chineke gị bụ eze. Gee ntị, ndị nche gị eweliela olu ha elu, na-etikọta mkpu ọnụ, maka na ha ahụla Onyenwe anyị ihu na ihu, ebe ọ na-alaghachi na Zayọn. Unu niile bụ ihe a lara n'iyi na Jerusalem. Tikọtanụ mkpu ọṅụ ọnụ, n'ihi na Onyenwe anyị na-atasi ndị nke ya obi n'ịgbapụta Jerusalem. Onyenwe anyị agbawala ogwe aka ya dị nsọ ọtọ n'anya mba niile. Akụkụ ụwa niile ga-ahụ nzọpụta Chineke anyị. Okwu nke osekpụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ
akụkụ ụwa niile ahụ na nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Zanụ ya, akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Kwerenụ Onyenwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya na ogwe aka ya dị nsọ ewetala nzọpụta. Azịza akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O gosila ụwa niile ikpe nkwụmọtọ ya. O chetala eziokwu na ịhụnanya o nwere maka obi ụlọ Izrel. Azịza Azịza akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. akụkụ ụwa niile ahụ na nzọpụta Chineke anyị. Ụwa niile tierenụ Onyenwe anyị mkpu ọṅụ, kwupụtanụ na obi dị unu mma. Azịza akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Werenụ ụbọ akwara bụọrọ ya, bụọrọ Onyenwe anyị abụ ọma. Werenụ ụda egwu mara mma, fụọnụ opi ike, kpụọnụ ọja, toonu Onyenwe anyị na eze anyị. Azịza akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Zanụ ọzọ, akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Zakwanụ ọzọ, akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Yahweh eweta n'akwụkwọ ozi ederela ndị Hibru. N'oge gara aga, Chineke gwara nna anyị ha okwu n'ugboro ugboro n'ụzọ dị iche iche site n'ọnụ ndị amụma. Ma n'oge nke anyị, nke bụ mgbe oge na ọgwụgwụ ya, ọ gwala anyị okwu site na nwa ya, onye o sitere na ya mee ihe niile dị adị. Nwa ya ahụ bụ onye ọ họpụtara ka o rite ihe dum n'ekpe. Ya bụ ihe na-enwu bambam nke ebube Chineke, hụrụkwa kpọmkwem onyinye Chineke n'ihe dum o ji bụrụ Chukwu. Ike dị na iwu o tiri ka ụwa jiri kwụrụ ebe ọ kwụrụ. Ugbu a, ebe ọ bụ na o bibiela mmerụ nke njọ, ọ gaala were ọnọdụ ya n'eluigwe n'aka nri nke ebube Chineke bụ eze. Ihe ọ pụtara ugbu a bụ na ọkwa ebugoro ya akarịka nke ebugoro ndị mmụọ ọma.
dịka aha agụrụ ya si karịa nke agụrụ ndị mmụọ ọma. O nwebeghị mmụọ ọma Chineke gwara, ị bụ nwa m, taa ka m mụtara gị, ma ọ bụ aga m abụrụ gị nna, ma ị ga-abụkwara m nwa. Ọzọkwa, mgbe ọ kpọtara diọkpara ya n'ụwa, ọ sịrị ka ndị mmụọ ọma niile nke Chineke kpọrọ ya isi ala. Okwu koseplowa abịakwasịla anyị, mba niile bịa n'usekpuru onye nwe anyị, n'ihi na tata bụ nnukwu ihe atakwasịla ụwa. Aleluya, aleluya, aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Okwu ahụ dị adị na mbụ, okwu ahụ na Chineke dị, okwu ahụ bụkwa Chineke. Ya na Chineke dị adị n'isi mbido. Ihe niile si na ya dịrị. Ọ dịghị ihe ọbụla dị adị nke na-esighị na ya dịrị. Ihe niile dị adị sitere na ya dị ndụ. Ndụ ahụ bụ ihe nke mmadụ, ihe nke na-acha n'ime itiri, nke itiri na-apụghị imenyụ. Ọ dị otu nwoke Chineke zitere, aha ya bụ Jọn. Ọ bịara ịgba akaebe, ịgbara ìhè ahụ akaebe, ka mmadụ dum were si na ya kwere. Ya onwe ya abụghị ìhè ahụ, kama ọ bịara ịgbara ìhè ahụ akaebe. Okwu ahụ bụ ezi ìhè ahụ na-enye mmadụ dum ìhè. Ọ bịara n'ime ụwa, ọ nọkwa anọ n'ime ụwa nke siri na ya bido, ma ụwa amataghị ya. Ọ bịakwutere ndị nke ya, ma ndị nke ya anabataghị ya. Ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ Chineke,
ndị niile kwere n'aha ya, ndị ọmụmụ ha na-esiteghị n'ọbara mmadụ ma ọ bụ na ọchịchọ nke anụ ahụ ma ọ bụ na ọchịchọ nke mmadụ, kama o sitere na Chineke. Okwu emere ahụ, o wee binyere anyị. Anyị hụrụ ebube ya, nke bụ ebube ahụ o jiri bụrụ so otu nwa nke Nna, nke jupụtara na amara na eziokwu. Jọn bịara ka onye akaebe. O kwupụtara sị, lee onye ahụ m kwuru sị, onye na-abịa n'azụ m akarịka m, n'ihi na o buru m ụzọ dịwa. N'ezie, ọ bụ na uju afọ ọma ya ka anyị niile siri nweta amara kwuru amara. Ebe ọ bụ na e nyere iwu site n'aka Moses, amara na eziokwu si n'aka Jesu Kristi bịa. Ọ dịbeghị onye ọbụla hụrụ Chineke anya, ọ bụ naanị otu nwa ya, onye dịkasịrị nsọ na obi Nna. Ọ bụ ya mere ka anyị mara Nna. Ozi ọma ka o si ebu ụwa. Ka anyị sikwa n'ozi ọma nke a nata mgbaghara njọ. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. Again. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. The last one. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. Amen. That's why we have gathered to adore him. To adore him. Emmanuel, God with us. Chineke nọnyere anyị. Bịara ka anyị na ya biri. Chukwu siri n'oche eze ya wee gbadata ka anyị na ya biri. Ọ bụ ihe anyị mere, ọ bụ ihe anyị kwuru bịa ebe a, ife ya, ịkpọrọ ya isi ala, ịja ya mma. Because we are a beloved generation. Anyị bụ ọgbọ Chineke hụrụ n'anya karịa maka ihe o megere n'etiti anyị na ihe ọ ka na-eme n'etiti anyị. Anyị bụ ọgbọ Chineke hụrụ n'anya. Olee ya m jiri sị na anyị bụ ọgbọ Chineke hụrụ n'anya? Maka na ọ gbatụrụ ka anyị na ya nọrọ. Ọ bụrụ na ị gụọ ozi ọma John chapter 8 verse 56, akwụkwọ nsọ si anyị, mgbe Jizọs na-agwa ndị Izrel okwu, ọ sị,
that Abraham chọsiri ike ka ọ hụ ụbọchị nke nwa nke mmadụ mana ọ fọrọ ya. Abraham wanted to sing this song we are singing now, ukwe Christmas, mana ọ fọrọ ya. Months from far hụ ya kelee Chineke. Ọ bụrụ na ị gụọ oziọma Matthew chapter 13 from verse 16 to 17, mgbe Jesu na-agwa ụmụazụ ya okwu, ọ sịrị ha na ngọzi dịrị ntị unu maka na ha na-anụ ihe ha na-anụ, na ngọzi dịrị anya unu maka na ha na-ahụ ihe ha na-ahụ, maka na o nwere ọtụtụ ndị amụma chọsiri ike ịnụ ihe unu na-anụ mana ha anụrụ ya. Na o nwere ndị ukwu na mgbe gara aga chọsiri ike ịhụ ihe a unu na-ahụ ugbu a mana ha ahụrụ ya. Anyị bụ ọgbọ Chineke gọziri agọzi. Maka na ihe ọgụgụ nke abụọ sịrị anyị na mgbe gara aga na Chineke chọrọ izi ndị nke ya ozi, ọ na-esi n'ọnụ ndị amụma na n'ụzọ dị iche iche. Ọ bụ ihe mere na ị na-agụ akwụkwọ onye amụma Aịzaya, Ezekiel, Jeremaya, ihe ị ga na-anụ ebe ahụ wụ Thus says the Lord. Ihe a bụ ihe onye nwe anyị kwuru. It's like a reported speech. Onye nwe anyị were ozi ya, onye hi ya ka ha gazie ndị nke ya. Mana n'oge nke anyị, ịgụọ Matthew chapter 5 from verse 21 to 22, mgbe Jizọs na-akụzi nkụzi, ọ sịzi na mgbe gara aga a gwara unu ihe dị otu a, mana ugbu a ana m agwa unu. Amen. There is a change of pattern. N'ihi na Chineke jiziri ọnụ ya were na-ezizi anyị ozi ahụ. Ọ naghị ezizi ndị amụma si ngwa jee ziere m ha, ha bịa ha sị ihe a bụ ihe onye nwe anyị kwuru. Thus says the Lord. Na nke anyị ọ sizi a gwara unu mgbe gara aga ma unu mee ya taa, mana ugbu a ana m agwazi unu authority and power. Ọ bụ ihe m jiri si anyị na anyị bụ ọgbọ Chineke gọziri agọzi. Maka na mgbe oge ahụ ruru, mgbe oge Chineke kara aka ruru, ọ bụrụ na ị gụọ akwụkwọ nsọ n'asụsụ Greek, ihe a kpọrọ ya wụ the Kairos. When the appointed time, mgbe oge ahụ Chineke kara aka ruru, Chineke mere ihe dị egwu. God did the unimaginable. Agbata ahụ nọ n'etiti ibu Chukwu ya na mmadụ ya, ya close ya up. God did the unimaginable, broke the barrier between divinity and humanity. Site na nwa ya amụrụ taa nke anyị na-eri oriri ya. Chukwu a hụrụ anyị n'anya, onye nwe nkworo maka mee wee mee ya si ya eme na-eme. Chukwu a kworo maka mee wee mee ya si ya eme na-eme. Ọ na-ahụgo ije lọvụ ma ọkpụ na-ahụgo ije lọvụ ma ọ na-ahụgo ije lọvụ ma. Chukwu ahụrụ n'anya, ọ hụrụ n'anya mụ na chi. Out of love, he broke the barrier. The barrier between divinity and humanity, he closed it up. Bịa were ahụ anyị, wee binyere anyị, ọ bịakwutere anyị, ọ bụghị ihe ka ahụ ndị ụmụ Izrel siri hụ ya n'elu ugwu. Mgbe ahụ ọ bịakwutere ha n'elu ugwu, ihe a na-ahụ n'elu ugwu bụ thunder and lightning. Ha jiri gwa Moses, so onye nwe anyị, Moses gwa ya sị ya gwazina anyị okwu ka anyị ghara ịnwụ, sị mba ka ọ gwama gị ka ị na-agwa anyị. Mana ugbu a lee ka o siri bịa. Nwatakịrị amụrụ n'ebe a na-azụ ụmụ anụmanụ nne, otu ahụ esi amụ mụ na gị ka esiziri mmụọ ya. Mgbe oge ahụ akara aka ruru, ọ bụ ihe Chineke mere. And otu nwoke, ọ bụrụ na ị gụọ the Gospel of Luke chapter 2 verse 29, akụkọ gbasara Simeon, otu onye ahụ Chineke kwere nkwa na ọnwụ agaghị ede ya ọnụ, daga ya ji anya ya abụọ hụ nzọpụta ahụ nke ekwere ụmụ Izrel na nkwa. Mgbe o kwurule Jizọs n'aka n'ime tempụl ahụ, ọ sịrị onye nwe m,
ana m ekele gị maka na imezuole nkwa gị. Onye nwe m, hapụzie nwa odibo gị ka ọ lawa, n'ihi na nkwa ahụ i kwere m n'imezuole ya. That is why I tell you we are a blessed generation. We are a blessed generation. Anyị kwesịrị ịdị na-aṅụrị ọṅụ na-ekele Chineke maka na ihe a mere taa, Chukwu nwa bịara were ahụ. That is the highest of the mysteries of God, the highest point of God's love. Ọ bụrụ na anyị gụọ Oziọma John chapter 3 verse 16, ọ sị anyị, God so loved the world that he gave his only son. Ya were ihe niile nye anyị, elezi ihe ọ chọrọ n'aka anyị. Ikwele nabata ya. Onyinye na-enyere anyị, anyị ekwele nabata ya. Oziọma anyị gụrụ taa, ọ sị anyị maka ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ nke Chineke. Ọ bụrụ na mma gị nabata onyinye a, ya enye anyị ike ịbụ ụmụ nke Chineke. Joy to the world, the Lord has come. Let earth receive her King. Let every heart prepare him room. Have you prepared a room for the King? Muna gaji akwado n'ụlọ n'ime anyị maka ya. Do we have a place for him? Because if we don't have a place for him, we have not accepted the gift. Anyị anabataghị onyinye ahụ. And ọ bụrụ na anyị anabataghị ya, ngọzi o ji abịa ama nrute anyị aka. Onyinye o ji abịa ama nrute anyị aka. Ọgwụgwọ nsọ o ji abịa ama nrute anyị aka. In Revelation chapter 3 verse 20, ọ sị, anọ m n'ọnụ ụzọ gị na-akụ aka, ọ bụrụ na imeghe ụzọ ma bata. I am at your door, knocking. If you open the door, I'm going to enter and dine with you. Ọ bụrụ na gị na di nwenu mbieri, ịmakwa ihe ọ bụ. Ịmakwa ngozi na-esi n'ime ya were na-abịa. Mana ọtụtụ n'ime anyị akpọchie n'obi anyị. Anyị nọ na-eti Merry Christmas, Merry Christmas. Anyị na-aghọta ihe omimi dị na Merry Christmas. Anyị anabatagokwa ya. Onye ahụ ezitere anyị dịka onyinye, anyị anabatala ya. Maka na ọ bụ ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ nke Chineke. Those who have received him, he has given the grace to become children of God. Ọ bụrụ na anyị anabataghị ya, ọ ga-anọkwa ebe ahụ na-akụ aka maka na o nwere ndidi n'ebe anyị nọ. Emmanuel, God with us. Ọ bụ ihe Chukwu na-akụziri anyị na mmemme taa. In Romans chapter 8 verse 31, ọ sị, if God is with us, no one can be against us. Ọ bụrụ na Chineke decide ala to come and be with us, no one can be against us. N'enweta ebe ọ bụla esiri concord all that power. Unless we don't want to claim the power, no one can be against us. Ndị Chukwu nọnyere, o nwere ike ọbụla nke na-emegide ha. Maka na ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ụwa ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ụwa ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ụwa ọma. Ndụ ụwa ọma, ndụ ụwa ọma, ndụ ụwa ọma. Ọ bụrụzi na mụ na-aga abụrụ ndụ ụwa ọma, e nwere ozi a na-ezi anyị. A sị anyị dịka a gwara anyị n'akwụkwọ ozi nke Aịzaya depụtarala anyị taa. Ọ sị anyị na anyị bụrụzie ndị ụkwụ ọma, ndị ga-aga n'ihu na-ezisa ozi ahụ. The evangelizers, ọ sị na ha na-enwe beautiful feet. Na ebe ọbụla ha gara n'ọwụ ụkwụ ọma, ebe ọbụla ha gaziri ha na-ezisa ozi na Chineke abịago ka anyị na ya nọrọ. Ebe ọbụla anyị gara anyị na-ezisazi ozi nzọpụta nke Chineke wetara anyị. Ozi udo, ozi nchekwube, ozi ndidi na ozi ịhụnanya nke ga-eme ka Chineke na-apụta ihe n'etiti ndị nke ya. E nwere ukwu anyị na-eji agụ na Naịjirịa, ndị kwa ya, ọ sị, lee ka o siri maa mma nke ukwu. Lee ka o siri maa mma bụ ụkwụ ndị na-ezisa ozi ọma. Ụkwụ gị ọ mara mma? Ịdị sure? Ebe ọ bụla ị gara ka ozi na-ezisa, ọ bụ ozi maka Chukwu ka ọ bụ ozi ọchịchịrị ka ị na-ezisa? Ọ bụ ozi maka Chukwu ka ọ bụ ozi ọchịchịrị ka m na-ezisa? Asị ndị nabatara Jizọs
nabata ya n'ime ha ga-abụzi ndị ukwu ọma, ndị gara ezusa ozi ọma, ozi udo, ozi ịhụnanya, ozi nzọpụta, ozi na Chineke abịala n'etiti anyị bịa biri. Ọ bụ ihe Krismas na-akpọ anyị oku ya, na ike batara anyị n'ime, na onwezighị ike ọbụla nke ga-emegide anyị, ọchịchịrị agaghị emeri anyị. Ka anyị werezie na ume ahụ wee jee ebe ọbụla wee na-akọrọ onye ọbụla chọrọ ige ntị, ma ndị okenye ma ụmụntakịrị, ka Chineke siri dị mma. Emmanuel, Chineke nọnyere anyị. Ọ bụrụ na ọ nọnyere anyị, anyị anabata ya, o nweghị ike ọbụla ga-emegide anyị. Dịka anyị na-eri oriri a taa, ka anyị bụrụzienụ ndị pụrụ na chim were na-ezisa ozi a sị anyị ga-ezie ndị ọzọ. Udo dịrị unu. Ekwe n'otu Chineke, onye a na-esepụrụ
ma okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta otu baptizma nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwelụnụ ka anyị rịọ ọnụ Chineke onye werela ọnọdụ anyị ka ọ bịazie ka anyị na ya biri, ka onye anyị amara nke anyị ga-eji nabata ya n'ime obi anyị, wee amara ya bara anyị ụba, nye anyị ike nke anyị ga-eji bụrụzie ndị na-ezisa ozi ọma ya, ka anyị mata na ike Chineke karịrị ike niile nwere ike ibili imegide anyị. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Maka ndị nke Chukwu na mba niile, ndị kwerenụ na ndị na-ekweghị, ka okwu nke Chukwu wetara ha ihe na ndụ, anyị arịọ gị dị nwenụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Maka ndị ọchịchị nke obodo nakwa nke mba ụwa, ka nleghara anya ha bụrụ nke ga-eme ka ụwa bawanye ma dịwanye mma, anyị arịọ gị dị nwenụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Maka ụmụaka n'ụwa niile, ọkacha ndị na-enweghị ihe oriri, ebe obibi, akwa ha ga-eyi, ma ọ bụkwa ohere agụmakwụkwọ, ka ndị nwere mmụọ onyinye zute ha, anyị arịọ gị dị nwenụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Maka iji ike na-agbasa ozi ọma, ka ike ịgbasa ozi ọma n'ebe mmadụ niile nọ na-abawanye, agbanyeghị afọ ole onye ahụ dị, anyị arịọ gị dị nwenụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ. Maka ọgbakọ anyị na St. Eugene, ka ihe omimi nke ncheta ọmụmụ Jesu gbanwee anyị, ka n'ahụ, uche na mmụọ anyị, anyị arịọ gị dị nwenụ. Jesu nnọọ Jesu ịbụ Chukwu mụ.
maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị tata, ka ha site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebighị ebi na alaeze eluigwe. Anyị ayọọ gị dị nwenụ, nabata ha n'alaeze gị, nara mkpụrụ obi ha, biko nyekwa ha udo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị, were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Onye nwe anyị, anyị na-ekele gị maka ịhụnanya nke ị gosiri anyị. Mee ka ịhụnanya gị jupụta n'ime obi anyị na n'etiti anyị, ka anyị na-ebi ndụ ịhụnanya n'ihi ihe omimi nke ịhụnanya anyị na-eme taa site na Kristi onye nwe anyị. Gosiri anyị, mee Chineke anyị onyinye dị mma, kenenụ ya chetana ya niile, onyinye dị mma, onyinye mara mma. Chineke bụ onye onyinye, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Chineke bụ onye onyinye, n'ihi na Chineke bụ onye onyinye, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-atọ Chukwu. Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. N'ihi na Chineke bụ onye onyinye, n'ihi na Chineke bụ onye onyinye, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-atọ Chukwu. Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu.
amụrụ nwa ka mma amụrụ nwa ka mma kpere mụrụ nwa ka mma onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma onye jụrụ Jizọs onye ahụ jụrụ ihe ịma na amụrụ nwa ka mma onye mụrụ nwa ka mma kpere mụrụ nwa ka mma onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma onye jụrụ Jizọs onye ahụ jụrụ ihe dị ịma na amụrụ nwa ka mma amụrụ onye mụrụ nwa ka ibe ya onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma onye jụrụ Jizọs ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m o nyere m divine connection ọ gbara m ekeresimesi ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m o nyere m divine connection ọ gbara m ekeresimesi ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m ọ gbara m divine connection o nyere m divine connection o nyere m divine connection ebe onye nwanyị gọziri m ọ gbara m ekeresimesi o nyere m divine connection o nyere m divine connection ebe onye nwanyị gọziri m ọ gbara m ekeresimesi o nyere gị divine connection o nyere m divine connection ebe onye nwanyị gọziri m ọ gbara m ekeresimesi elu ụwa ọ dị mma dị njọ Rọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Biko nara onyinye anyị na-ebutere gị na nnukwu oriri nke ụbọchị taa. Ọ
ọ bụ site na ya ka anyị ji emeda Chineke obi n'ụzọ zuru ezu, ka anyị na ya dịkwa na mma ọzọ. Biko mee ka anyị fee ya n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ o Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwenụ anyị. N'ihi na site na ihe omimi nke okwu emere ahụ, ihe ọhụrụ nke ebube gị achawabatala n'ime anya nke mmụọ anyị, ka o wee bụrụ na anyị na-amata Chukwu n'ụdị a na-ahụ anya. Site na ya, ịhụnanya maka ihe mmụọ anaghị ahụ anya a na-eri anyị obi. N'ihi nke ya, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na okpueze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị na ekwe. Nsọ, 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 nsọ. Nsọ, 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 nsọ. Nsọ, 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 nsọ. Na Hosana n'elu kasị elu. Hosana n'elu kasị elu. Nsọ, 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 nsọ. Nsọ, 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 nsọ. Nsọ, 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 nsọ. Hosana, n'elu kasị elu. Hosana, n'elu kasị elu. Nsọ, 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 ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi iyi nke adịm nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi,
onye mgbe o kwetere ka edunye ya na nwụọ ọnwụ o were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke ha rienụ ya unu niile ke abụ ahụ m ke a ga-eduru nye maka unu. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke ya ṅụọnụ ya unu niile ke ya bụ iko nsọ nke ọbara m ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na emenụ nke ha na ncheta nke Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. O Kristi, werubiga bịa ọzọ. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị Leo na archbishop anyị bụ Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke, na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, amen. Amen, amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Ụmụnne m, ka anyị were n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele Krismas ọma. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Okay. Say happy one.
lee ezigbo nwa atụrụ achịcha nke ndị ọma n'eluigwe ka o siri daa ka anyị sekpụrụ ya n'ezigbo nwa atụrụ achịcha nke ndị ọma n'eluigwe ka o si daa ka anyị sekpụrụ ya. Lee Chukwu nwa emere mmadụ, onye bịara n'etiti anyị. Ọ bụ ya bụ nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Song 216.
Anyị rịọ arịrịọ. Chineke nna nke ebere, onye nzọpụta nke ụwa amụrụ taa bụ onye ntọala nke ndụ anyị na Chukwu. Biko mee ka anyị si n'aka ya nweta ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Otu ọ dịrị ya so ka anyị ga-eme ntị n'ọkwa dị mkpa. Tupu anyị amalite ọkwa anyị nwere ebe a bụ ụbọchị tata, ndị ọsha biko asọ nwere kalenda pụrụ n'azụ ka ndị ọsha were kalenda gagharịa maka ezinụlọ ndị na-enwetabeghị kalenda. Biko ọfọ ndị na-enwetabeghị kalenda, ọ bụ na ị nwetago ewere n'aka gị elu ka ndị ọcha ga-ebude kalenda gagharịa gị ma na ezinụlọ gị enwetabeghị kalenda, iwelie aka gị elu. Ndị ọchas ga-enye gị kalenda biko. Ka ndị ọcha na-eke ya bụ kalenda, ka anyị gee ntị n'ọkwa ndị dị mkpa. Charismatic Renewal nke parish anyị na-echetara anyị na cross over night nke afọ a na ọ ga-adị ụbọchị 30th December na 31st December 2025. Ụbọchị nke 31st December, Mass ga-amalite 6 program ga-amalite 6 p.m. Then Mass a ga-eji wee cross over ga-amalite 10 p.m. Program ga-amalite 6 p.m. Mass 10 p.m. ụbọchị 31st. Los Angeles Diocesan Religious Education Congress 2026. Ya bụ emume ga-adị ụbọchị February 19th to 22, 2026. Ihe gbasara ya bụ emume nọ na bulletin. Ndị chọrọ ịga ha gaa na bulletin ka ha hụ ihe ndị ọzọ ha kwesịrị ime ebe a ga-eme ya bụ emume. Diaconate formation nke anyị na-akpọ deacon, a na-eme ka anyị mara na a ga-enwe ihe gbasara maka ya ụbọchị January 11th 2026. Ọ ga-amalite 2 p.m. to 4 p.m. Ọ ga-abụ na ihe onyonyo nke a na-akpọ Zoom. New Year Mass ga-abụ 8 a.m. na 12 noon. New Year Mass 8 a.m. and 12 noon. Anyị nwere ndị ọhụrụ ebe a tata. Onye taa bụ ụbọchị mbụ ha isonye na Mass. If today is your first time of worshiping with us, please may you be on your feet. Okay, sister, you're welcome. You are welcome in Jesus' name. Kita anyị ekene onye ụkọchukwu duru anyị na Jamas tata, Maslenus Mbata, ka anyị kụpụrụ ya aka.
anyị jizi ohere a asịkwa mmadụ niile Happy Christmas and New Year in advance. Happy Christmas to everyone. Ana m etinyekwa olu m na nke nwanne m nwoke wee na-asị anyị niile Merry Christmas. Merry Christmas. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna, na Nwa, na Mmụọ Nsọ. Because for Sunday Mass, I nwekwara Mass ka anyị si nwekwa ya. So Sunday na-abịa na anyị nwe Mass ka anyị si nwe ya 8, 10 and 12 noon. Misa gwụsịgo lawa n'udo.